The Oak Tree and the Reeds. Osisi ọjị na-achara ogologo. Otu osisi ọjị na-eto n'agịga mmiri were too oke ogologo, nke ewu na akwụkwọ ya na ngalaba ya shiri nne bịara were chaa imirikiti anyanwụ na-acha ebe ahụ. Achara ndị na-eto n'agịga mmiri nọrọ ọtụtụ oge na ụbụbọ. Ha ewere kpọkuo osisi ọjị ukwu a were sị ya, "Biko, gbasakwuo ngalaba gị nwa obere ka anwụ nwee ike charuru anyị, ka ahụ kpetụ anyị ọkụ, ka anyị tokwuo obere ogologo." Osisi ọjị ukwu a ewere kwuo sị, "Kpọshi, eburu m ibu, esikwara m ike, aga m eto ebe ọ sọrọ m. Anụ shiri ike nwekwara ike dịka m agaghị na-egere onye ọbụla ntị ma ọkwanụ mee ihe onye ọbụla chọrọ." Oge anyasị ahụ, urukpu ukwu ewere gafere n'eluigwe, egbe eluigwe ewere gbaa, amụma ewere gbuo, ufefe shiri ike ewere fefee, nke wụ na nnukwu ọjị a hulatara ala nke ukwu na were na-atụghị anya si n'ekiti gbakwaa. Ebe elu osisi ọjị a ewere majiri na were kụkwasịa na daa n'ala, agalaba ya na akwụkwọ ya ewere kụjacha n'ime mmiri. Osisi ọjị a ewere shi n'ime mmiri lee achara na were sị, "Nini mere na unu dị nwa mfemfe, nwa gịrịgịrị, unu agbasighị ike? Nini mere na oke ufufe a akụjaghị unu? Ma ọ wụ na shipere unu?" Achara ewere kwuo, "Ọwụ maka na ịnọ bibiriri mekwisi ike, nke wụ na gị na ofufe lụrụ ọgụ, i were jụ ihulatani. Anyị hafuru ofufe efefe na werekwa so ya hulata oge ọ na-agafe. Ugbu a anyị nwee n'ike gbalaghara ịgbajini maka nhulata." O teghị aka, mmiri iyi eburu oke osisi ọjị. Ụmụ agalaba gịrịgịrị ewere fọkwa. Chiboroni nakwa ụbọchị ndị ọzọ na-esoni, ha ncha hulatara ma ofufe fee, werekwa nyara nwa mkpemọkụ na anyanwụ na-achani. Translated and read by Eronini Ebujo. Copyright 2016, Augusta University. All rights reserved.